anyị ga-agbapụ ọsọ ozugbo maka na anyị ruo na oge ahụ anyị ji eme nzukọ n'ụzọ pụrụ iche na ụlọọrụ anyị ebe a. Anyị ga-agbapụ ọsọ maka na oge adịghị. Abụ m Chiziane, anyị zuo na ka ahịa eru udene. A na-ekwe ebe akwa ụwa ịgwaga eziokwu na ụya na ụbọchị nwanne ya so ya ndị dị iche iche pụtara na Oji River, n'ime ọchịchị obodo Oji River, wee na-eme ngagharị iwe maka ofu n'ime ha egburu. A na-arụtụ aka na ọ bụ ndị na-eche efi. Ana m ekwu maka ihe ahụ mere na-achị na-amakụ achị dị n'ime ọchịchị obodo Oji River na obodo Enugu. A na-ekwu na ọkụkụ mere ihe a n'ọnwa ntụrụ ya ihe a wee chịkwara ụkwụ wee nwunye. Kemgbe ka anyị na-ekwu gbasara nchekwa obodo, ka a ga-esi wee chekwa be anyị, ka ala Igbo bụrụ ala dị mma, ka ndị Igbo chọọ ije ugbo ka ha chọọ ije ka ugbo ka ha je kọọ ugbo ha na-agbaghị nsogbu ọbụla. Kemgbe ka a na-ekwu n'ala Igbo na-asị ndị niile na-achị ka ha ya aka hibe ndị nchekwa, ka e kwugidere ya aka na-achị obodo Enugu wee gbachie mbọ ike wee hibe ndị na-echekwa ime ọfịa. Mana nke ahụ ezughị, maka na a na-ekwu nchekwa ala Igbo dịka ndị Yoruba mere nke ha, ọ dịka o benatara oge ha hibere Amotekwu. Mana dịka o si dị ugbu a, ọ bụrụ na ịkpagharịa n'ala Igbo dị iche iche, imirikite ebe a na-akọ ugbo tọgbachako, ọ na-epuzi ọfịa na-efe ebe a. Maka gịnị? Maka egwu ndị na ya eche efi. Ụfọdụ enwezi ike ịkọ ugbo, ndị yiri obi jee kọọ ugbo ha, ụfọdụ n'ime ha anaghị eji ndụ ha anata. Ya mere tata anyị ga na-ajụ ebee ka ejedebere n'ihe gbasara ihibe ndị nche ala Igbo. Icheta na nzukọ nke ikpeazụ nke ndị ọchị obodo ala Igbo mere, ebe a ka ha kwusie ike si na ha ekpebiela ihibe ndị nche n'ala Igbo, na ọ bụghịzi ha na onye ogboọgụ ya bụ isi uwe ojii nke Naịjirịa kwuru ka a na-eme. Wee mesịa ha si ndị niile na-anọchite anya ndị Igbo n'ụlọ omebe iwu nke dị n'ala Igbo ka ha jee mee iwu a ga-eji hibe ụlọ ọrụ nchekwa n'ala Igbo. Mana kemgbe ahụ ọ yọpii. Mana ihe na-ebe ọ na-akawanye njọ. Ndị mmadụ adịghị ejezi n'ụlọ ugbo ha na-akọ ugbo. Ọ na-ewute na mmadụ ga-anọ na be ya nọpịa mkpụrụ ihe, ndị ọzọ were akwụ nke ha esi n'ebe ha si buru nke ha wee bata na-emebizie akwụ nke ndị ọzọ ebe ha si akọ nri. Gịnị ka a na-achọ? Dị gịnị bụ ihe na-ebute ihe a? Ọ wutere nke ukwuu. Ọ bụrụ na ịnụbeghị ya, ndị Oji River ọ na-ewute ha na-eru uju, Igbo niile na-eru uju na mpaghara dị iche iche, maka na ọ nke pụtara ka a na-anụ. Nke a pụtara ọfụ ugbu a. Anyị wee na-esi na isiokwu anyị nke tata bụ maka nchekwa ala Igbo. Abụ m Chiziane, mụ na Henry awụchigo Henry Chibụzọ n'ebe a. Amechi Ugwuele ọnụ na-elu ya okwu n'ihe na-agba n'ala Naịjirịa, ihe ọ na-eme karịrị. Wee na-asị Amechi kenegonu ndị Igbo. Chizi nwanne m, ekene m gị ka m bidogodo ebe ahụ wee na-eburuzi ukwu ekene wee na-enye ndị Igbo be anyị, na-asị Igbo bụ Igbo daalụnụ. Anyị na-asị unu nnọọ ka anyị chanọkọta tinye ọnụ n'okwu Igbo kwuo ya ka anyị si ekwu ya. Henry, ịma na echefugo m ihe si na afa gị apụtara. Mana Chibụzọ kene ndị Igbo. Igbo mma mmanụ. Ọ dị mma. Ka m bido n'ebe ị nọ, nwanne m nwoke Chibụzọ. Ị nụrụ ihe a mere n'ime ọchịchị obodo Oji? Ya bụ nke mere na
mkpụrụ ụbọchị ọkwa nwanne ụyarị ka ihe a mere. Anụ m ya bụ ihe jọgbubere ma sigbuo nka mere na Ochiriba. Ya bụ ihe ama m otu m ga-esi tinye ọnụ n'ihe a, maka kwa mbọchị ngwere ada n'elu, kwa mbọchị ngwere esi n'elu daa. Akụkọ a adọzi mma ịdị na-akọ, maka na ndị be anyị na-atụ ilu na-asị ọ bịarụba onye abịagbukwene ya ka ọma naba ka mkpumkpu yarịpịa azụ. Mana ihe anyị na-afụzi bụ na ọ dịkwa ka onye bịarụba onye abịagbuogo ya. Ma nke na-agbagwoju anya na ihe a na-eme bụ ọ bụrụ na ị na-anya n'azụ ị ga-echeta na mgbe ihe a bidoro bụ nke mewara onye ọbụla obi, bụ nke mere na Nimbo na mgbe ọnwa April dị na 25th na 2016. Anyị nchachere na ọ ga-eru oge a na a ga-emebigo ihe gbasara ihe nchekwa anụnwa na-ebute ebe ndị na-akọ ugbo na ndị na-achị ihe. Ma site mgbe 2016 ruo taa, everyday a na-akọrọ anyị ofe akụkọ kwa ụbọchị, akọ nke ọzọ ndị na-achị anyị. Oge ntọrị na ihe ndị a bịa mebezie ka ewe ka ọ si dịzie n'Enugu. Ọchị obodo Enugu hibere ndị na-eche ọfịa, mana kedu ka isi fụrụ nke a, o benatara ya? Ihe ị ga-afụ bụ na ihe anyị ga-ene n'anya bụ ihe ọbụla gọọmenti mere nye n'oge fụrụ ma ọ dị ihe ndị oyibo na-akpọ ma ọ dị effective ma ọ dịrọ ma ọ dịrị ma ọ dịrọ. Mana anyị enega anya fụ na ya bụ arụ agbaga ahụ ọ na-achọzi ka a ga-asịzi na ọ bụ omenala, which is ọ bụ ihe dị njọ, maka na ndị nwanne anyị na-ele anya na ọha kwesịrị na-echekwa obodo dịzi ka ike na-agụsi ha ka ọ na ha amaozi ihe a ga-eme. Ọ dịzi ka na-emezi ihe nwa tụrụbọ eme saịdị a eme ya na nke a, ama ka ọ ga-adaba ama ka ọ n'ọma ndaba. Mana ihe anyị kwesịrị ịma bụ na ọ na-abụ eburu ozu nwa onye ọzọ ọ dịka ukwu nkwụ. Onye ọbụla kwesịkwara iji iri ya wee gụọ ezi ọnụ, maka na ihe a bịakwutere anyị ọ karịzikwara ka anyị si n'anya na ọ dị. N'uche nke m, ana m asị na anyị kwesịkwara ịba n'ime ụlọ wee jụọ onwe anyị ajụjụ. Ihe a akarịgokwa ihe ọ ga-abụ a na-akpa nkata wuti ndị mba ọzọ anọ n'ime ebe a na-akpa nkata. Ndị be anyị kwesịkwara ịna n'ime ụlọ baa n'ụsọ wee ga jụọ onwe ha ajụjụ. Ota ka ogidi ga-eji mee Nwafọ, ma ọ bụ ụkwa ka nama ga-ejiri Ụmụahịa. Ọ bụrụ na ọ bụ ụkwa ka nama ga-ejiri Ụmụahịa, a ga-amakwa ihe a ga-eme mgbe chi ka dị. Maka na n'ikwu eziokwu bụ na ọtụtụ ndị bi n'ime ime obodo a na-azị akọ ugbo, a na-azị ije kịta sọsọ ndị wetu obere ihe a na-akọ na ebe ha bi bụ sọsọ ndị nwekabere ike ime ụmụ obere akwụkwọ ọrụ na ihe ndị ọzọ. Ebe niile a na-akọ ugbo imirikịta dị agasị egwu dịzi. Ọ dị ma Amechi, nzukọ ikpeazụ ndị na-achị ala Igbo mere, ha gwara anyị na ha ekpebigo ihe bụ ụlọ ọrụ ndị nche n'ala Igbo, na ihe a na-echebu bụ nkata ha na onye isi uwe ojii gbara, mana ọ dịzị ka abụghịzi ihe ha bi n'obi ka ọ chọrọ ime. Mere na ha yeziri si ndị na-anọchitere anyị na-emere anyị iwu n'ala Igbo ka ha jee hazie iwu a ga-eji hibe ndị nche a. Mana kemgbe ahụ enwere ihe anọ maka ya. Ụfọdụ wee ike ekwuo ọsị gị na nrịanrịa bịara onye ọbụla, ụfọdụ ụlọ omebe iwu niile mechie. Mana otu a ka anyị ga-esi anọ, maka na ihe na-ebe ka na-ebe. Ọ dịzị ka ọ kawazi njọ. Ịma ka m gwa gị nke bụ eziokwu, na izizi ọtụtụ ndị ụfọdụ mgbe a na-ekwu maka ihe nchekwa, ụfọdụ a na-eche na ọ bụ ihe ndọrọ ndọrọ, na ndị na-achị gọọmenti etiti obodo kpachara anya wee hapụ ihe na-eme ọ na-eme. Mana ọ bịara wee dịwa ka o si wee dịba mana eje ya n'azụ nakata ọsị o wee dịba ife a eruo na obodo onye na-achị obodo anyị bụ Naịjirịa bụ President Muhammadu Buhari, o wee ruo na be ha na Katsina, ndị omekome a na-awakpo ndị mmadụ na-egbu ha n'ike.
gọọmenti a na-agbakwanụ mbọ mana ya bụ ihe ebenatara ihe megide onye isi ọchịchị obodo ha bụ Bello Masari wee jewe n'ime ụgbọ agụ ebe ndị anọ wee jekwuru ha na ha kpacha onye ha ego esere ha onyonyo ebe ha bucha egbe o wee sị ọ bụla ha ga-eme ka ndị be ha nweta kunata ume ndụ lara ụra mụchi anya na ṅụrụ mmiri tọwa iko agwụchakwana ihe kwuru na ebe ekwanụ ihe bere ka bere ihe ka a na-eme ndị isi nọcha na gọọmenti etiti bụcha ndị ugwu steeti ha niile na mwakpo ihe a na-eme ebe a na-eme ebe a o wee dịzịa ka ọ bụ na ọ bụrụ na ihe a kpachara anya nọọ ezigbo agha ka anyị nọ n'ime ya o ezigbo mwakpo nsogbu nchekwa obodo ka anyị nọ n'ime ya ọ bụrụ naanị na ọdịda anyanwụ ọwụwa anyanwụ ka ihe a dị ihe a abụrụghị ihe dị obodo anyị niile ọkwa mkpụrụ ụbọchị onye gara aga ka ha na-anụ na ndị Fulani na-akpa ehi na ndị Fulani na-akọ ugbo na ha nwere na ha pịakọrọ isi ọtụtụ mmadụ wee nwụọ amarọ m menụrụ ya chizi mana ihe dịka ihe ana m abịa ọ na-eme m ka ihe a bụ ihe onye ọbụla kwesịrị itinye aka n'anya fichaa anya ka ha nọrọ ana mara ihe a ga-eme maka na ndị mgbadaba anyị na-eche na ndị mgbago kpachara anya mana anyị amarọ na dimkpa na-agba ụfụfụ na ọ na-ajị ekwere ka afụ na ewu na-agba ụfụfụ o wee bụrụ na ha na-agba okpo ọsụsọ o wee bụrụ na ihe ọbụla na-etinye ya dịka ndọrọ ndọrọ ifugonianụ na gọọmenti ti na-akwado ka ha mechie ndị na-achị ehi si esi abịa ịbata n'obodo anyị na ọ bụrụ na emechie ha anyị amarụ nọ ndị be anyị na-eme ndị a na-achị ehi nọkwa n'ebe niile ka m gwa gị etu anyị si wee hazie ọnọdụ na Igbo Etiti abịa na Igbo Etiti mgbe anwa enwee otu kọmitii na-afụ maka udo n'etiti ndị na-akpa ehi na ndị ọrụ ugbo anọkata ehi emebie ihe ndị ọrụ ugbo kọrọ eti ekpokọ ha asị unu afụgonu wee chọpụta na oge ụfọdụ nọọ ndị si esi kpụrụ ehi bịa mere ha na ọ bụrụ ndị ha na ndị obodo nọ mana ịma ndị obodo ga-asị ndị Fulani wee sị gịnị ka a ga-eme wee kụzie sị ndị a ọ bụrụ na unu ga-anọ ebe a ihe ọbụla mere ndị bịara abịa unu nwa unu ka a ga-ejide ha wee maziara na ọka ha nwa ka ọ dịziri iche ebe ahụ ha wee na-echekwa ya ha mebie ihe a kụrụ n'ugbo ha kwụ ụgwọ ejide ha ndị obodo ebe ahụ mebiekwanụ gbue dịka ehi ejide ha mana ka m gwa gị eziokwu chizi ihe a bụ onye ọbụla gbawa mbọ kpewe ekpere egwu ihe rụtụrụ aka m chọrọ maka na isi n'ọdị ka ata na ndị na-achị maọbụ ndị isi onye na-achị obodo ebe onye isi ala nọ ka na ọgba aghara pụtara o jee chọpụta ebe ha bi n'ọfịa kpọta onye isi ha si oyoyo buru egbe ha na-ese eyoyo asị na na-akpa ihe ha ego iwee je tinye ya na nke onye na-achịkwa Kaduna ugbu a kwuru na ha were ego na ha hapụrụ ya obodo anyị jeri n'ebe ha si abịa wee je yọọ hapụ ihe ha ego a wee na-ekwu ụdị ihe dị otu a ọ dị ka ọ naghị ewe ka o si adị na ntị iwe were ya wee bịatazie wee fụ ụmụaka si na mmegbu a na-emegbu ha n'obodo ndị Igbo na ọ dịghị ma ọnụokwu ka ọ kọrọtọ na ọnụokwu na mba ka ha na-aba ha ejighị egbe ewere ike dị ebube buru ndị agha chịrị ndị ọzọ niile wee chịkpu ndị a ya bụ ụmụaka na-asị na ha chọrọ iwere onwe ha na ha chọrọ ka obodo a na otu esi emegbu ndị Igbo ọkwa nna ha na obodo ha ka ha na-anụrụ ọgụ na-ekwu ahapụ ejiri ike niile wee nụso ndị a mana ejere fụ onye bụ egbe a na-egbu mmadụ si na akpara nkata ihe ha ego yọọ ha iche na ụdị ihe dị otu a ga-ebi ya kedu ụdị kedu ka o si dị gị echi ọnya ka m na-ekwu wee na-asị na ihe a erugo mgbe a ga-ana ezigbo ana wee marụ na ọ gafego ị na-aka agafego ubu aka na-ejezi ebe ọzọ Chizi gọvanọ Katsina bụ onye Katsina ndị a na-egbu
bụ ndị Katsina ha bụrụ ndị Igbo ihe maka ọ na-adị ndị be anyị etu o si adị anyị onwe ihe ị ga-afụ na-eme inyochacha anya ị marụ na onwe ka ha dị ndị a na-egbu n'ugwu Hausa abụrụ ndị Igbo mana a na-egbu mmadụ ebe ahụ o wee bụrụ na ihe wakporo anyị karịrị ma onye ukwu karịa onye nta na ihe a bụ ihe ma onye ukwu ma onye nta ga-apụta igbu ụmụaka ndị be anyị a na-egbu ha ndị ejiri egbe nọọ naanị na ha bụ ọkọlọtọ wee na-ekwu ọ dịrọ mma na mmachi amachiri ha o nwere onye ga-akwado ya wee sị na ọ dị mma mana ịma na gọọmenti tinye iwu ọ bụrụ gị iwu mana ị nwere ike ịsị na iwu a dịrọ mma mana n'agbanyeghị ma ọ dị gị mma ma ọ dịghị gị mma iwu bụ iwu onye ka anyị ji asị mana ụdị ike na ụdị iwu na ụdị amamihe na ụdị ihe niile eji gbachie ndị a gịnị mere na ndị a ebe anyị ndị a si abịa alụmana ma na-alụgide alụ na ha agaghị eji ụdị ike agbara ndị be ha mba ọ na-afịagharị ịfụ onye be ha ga-apụta dị wee kagbuo ihe ha na-eme cheru ịma ka m gwa gị eziokwu ndị niile na-ege anyị ntị ma ihe a ndụ ndị Hausa na ndụ ndị be anyị abụrụ ofu ndị Hausa na-ege anyị si ndị Fulani na ndị Hausa ụmụaka be ha na-ege ndị okenye ntị ụmụaka be anyị adịghị ege ndị okenye ntị ịbịa n'anya n'okwu ndị ụmụaka be anyị a na-ekwu maka nnwere onwe ka ha si agwa ndị okenye be anyị okwu ka ha si akpaso ha agwa ọ bụrụ ka nwa kwesịrị isi wee na-akpaso nna agwa ị na ya na-agwa gị ugwu dịrị nwa ugwu dịrị nna ọ bụrụ na nwa kwanyere nna ugwu ka ndị be anyị si wee na-ekwu na nsọpụrụ na efigbu ikpere na ana ọnwụọ na ya ara ọ bụrụ na ụdị nsọpụrụ a dị ị na-aghọta o nwere ike ọ bụrụ na ndị nna ada emekwa ọfụma o mana nna bụ nna o nwere onu ị ga-esi wee gwa nna gị okwu na o mehie ịkpọọ ya sị ya mba papa ihe anyị na-eme adịrọ ọ bụrụ ike ọrụ ịkparị ya ọ bụ na ekwu etu a anyị na-aga ịnụnụgo ebe ndị ugwu na-akpọ ndị nna ha iyi ịnụnụ gị a ifunu gị a onye nwa mere ọ bụrụ na ha na-ekwu ha were ofu okwu na-ekwu anyị eji ofu okwu na-ekwu ihe m na-ekwu bụ ndị nọ n'ọchịchị ka a ga-esi memina ndị a na-egbu na-achụ ndị mmadụ n'ugbo ka m gwa gị ndị nọ n'ọchịchị a na-eti mkpu na-ekwusi ike ha jisie ike gbaa mbọ mara ihe a ga-eme ọ bụ iduru ndị agha jee unu kpọrọ ndị agha ji ebe anwa ihe akarịgo ihe ndị uwe ojii ịma na abịa n'Enugu ebe anyị nwere ndị neighborhood watch police will charge the woman to court. Catch her to court. Ka court pay ikpe. O mete nke oge jiga nga oganga. Ihe a dịgo too much. Anyị na-ekwu na ndị Fulani na-egbusi anyị na-emeka. Nke anyị na-eme onwe anyị. N'ime onwe anyị. Anyị na-ekwu abụ Igbo. Nwa ọ bụrụ mbọsị na ọ dị all lose bụ consciousness but mgbe fulie ọ nọ anyị na oku yitego. Kedu ihe mmadụ ga-eme ewere ayọn Chizi ihe na-agwa na-adị a na-arụ na-adị ihe na ekwesịrị ime nwaanyị anyị ha ka ya na onwe afụ ka o si adị abịa na nke onye egwu ịma na mgbe oge gara aga anyị kwubu na ebe enwebeghị ihe ọbụla dịgo anyị gasị na ihe aka ndị na-achị anyị kwugo ka eme maka nche ka ndị be anyị hapụ ị na-eje n'ugbo sọsọ ha onye egbukwara nke a bụ nwoke anyị kwuru ya ebe a ọkwa icheta onwe mgbe anyị kwuru ihe ebe a mmadụ ịgazina n'ugbo sọsọ naanị ya ị na-agakwanụ jidekwanụ mma iji egbu ihe ịghọtago anyị kwubuli ya ka ha eme ya na n'ogbe ịghọtago mana ọ bụrụ ya ka anyị ga-eji wee sị na ihe mee na-adịghọ mma mana ịma na onye ọrịa ka ọgwụgwọ ya ihe anyị na-ewu onye ndị iro gbara ugwu na-echekwa onwe ya mmadụ ịgasa ọsị ya n'ihe ịmana ihe a bụ ọlụ aka agụụ ihe a bịa danyekwa n'oge a sịrị ndị mmadụ ọlụ na-anọ sọsọ ọlụ a bụ ọlụ mmadụ nwere ike ịrụ ugbu a wee na-eme nri ihe a bụ ihe dị ka ọwụwa mmadụ ga-anọrọ agụụ a na-agụ ya ezikwazi ya eje n'ebe ọrụ kwụsịrị ije o jekwazi ebe a onye ọzọ n'ebe ya nwa na-jikwa akụ nke ya maka na efi a bụ ọlụ ha ka ha na-alụ ejikwara bịa na-emebi nke onye ọzọ ihe ọ na-ekwu bụ anyị ma
mana kedu etu ị ga-esi wee mee wee chekwa onwe gị ndụ na onye naanị ya na-akpa enwere ike igbufu ya mana adị ọtụtụ adị n'igwe agbapụgodo onwegodo ofu onye gbapụrụ jee gbuo ndị ọzọ. Ọ dị mma. Henry bụ ihe ọ chọrọ itinye tupu anyị ele afọ wepụ. Ihe m nwere itinye bụ n'itinye ọnụ na ihe nwanne m nwoke na-ebe Amaechi Amaka na-abata na studio. Ọ na-achọ ama m ka ọ na-akwado inye anyị ịkọwara anyị ihe na-eme n'ugwu Hausa dịka iji kọwara anyị na anyị ga-eji nagide ihe na-eme na be anyị. Aghọtachaghị m ebe okwu ya gbadoro aka mana ọ nọ na-ewute ihe ọ na-ekwu bụ na ọ dị na be ewepụ na ọ dị na bọọlụ. ihe m na-achị kọwa ihe m na-achị ikwu bụ na amaghị m ka anyị ga-esi bụzere anyị nwa ga na-atọ ndị ọzọ na-ana ha n'aka ebe. O nwere ike ijuru ya mgbe ọ na-ekwu okwu onye na-achị obodo kwuni n'oche ọ ji achị obodo wee baa n'ime ọfịa bakwuru ndị ori ndị na-egbu mmadụ obi ka ya ọ bakwuru ndị a ọ dịghị ka onye ha amaghị ndị bụ ndị ahụ. Ọ mara ebe ọ jego mara ebe ha si onye nke ọzọ kwude buru ego from Nigeria gaa n'ebe onye ha ego ọ dịghị ka onye ahụ amaghị ndị ahụ bụ. Kedu na ihe anyị na-ezo ezo n'ihe a ọ na Igbo amabeghị na nsogbu dị anyị ga-anọ na-eme okwu a atụgharịa ya one atụgharịa ya one a na-egbu ụmụnne anyị anyị anọrọ ebe a na-akụ ogologo akụkọ. Ihe a ga-eme bụ onwe onye ọbụla na-akọ ugbo na-ebi n'ime ọfịa ụdị ugbo ọbụla na-akọ ndị Igbo machie open grazing. Otu ka ebido na-ekwu ya ka a machie open grazing ebe ọ bụla ọbịa gbuo onye ichegharị efi na-akpagharị ebe niile ekwesịghị ịmachi amachi n'ala Igbo. Amachie ya ọ ga-ebelata nsogbu. Onye ifuzi n'ime ọfịa na-achịgharịzi efi ama na onye a dara iwu. Ebe ọ bụ na ndị gọvanọs ndị South East na ndị ọzọ nwee ike obi ma ọsịsọ machibido ndị IPOB na ndị ọzọ niile na-ajụ ajụjụ ka ihe na-eme ndị Igbo. Kedu ihe ga-eme na ndị gọvanọs ahụ na ndị ọzọ na-achị achị South East enweghị ike ịkakwa obi machibido ndị na-achị efi na South East? Ọ gịnị bụ ihe a? Ọ bụ ụjọ na-atụ ha? Ọ bụ mgbe obodo anyị anwụnyere everywhere ọkụ ka a ga-ebido mee kwesịrị ime? Amaechi maka ihe a chere o nwere nchọ ka nkọwa ihe nchọ ka nkọwa bụ mgbe m ji wee na-atụtụ aka n'ihe na-eme n'ugwu Hausa maka na ihe ịma dịka ihe ịma ma ihe marọ dịka ihe marọ. O nwere mgbe m ji wee na-asị na onye ọrụ ya bụ ichekwa obodo na ọ bụ na ọ da-arụ ọrịa na ama akpụ ya mana ihe nchọ ka anyị ghọta bụ na mgbe Erufai na-ekwu na ya jere wee kwụọ ndị a ụgwọ ndị ghọtara ya mgbe m na-ekwu maka na Bello Masari a na-egbu ndị be ha na-emegidego ewee jee yọọ ha asị a kedu ihe unu chọrọ ka eme ekwuo ekwe mana onwe mgbe ndị militant nọ na be anyị na mgbadata ndịda asị a kedu ihe a ga-eme wee mee ha ekwete. Mana ka m gwa gị nke bụ eziokwu ịma ihe na-eme n'ugwu Hausa ịma ihe nchekwa obodo nsogbu anyị na-enwe na nchekwa obodo ebe niile o si wee na-abịa n'ugwu Hausa ihe kpatara ya maka na ndị na-amụ ihe you have to study the sociology of crime. Kedu ihe na-etinye mmadụ na ịdị iwu? Anyị ma na onwe ndị ị na-achọ ịgwazi m na ndị aka na-akpa adịrọ ị na-achọ ịgwa m na ndị okperima adịrọ like ihe a na-eme n'ugwu Hausa ụfọdụ n'ime ha bụ amụcha amazụ azụ. Mana ka ezi ka ndị ọrụ ndịda ga-emerịtabazi afụfụ ya. Anyị na-ata afụfụ ya maka na ka m gwa gị afụfụ anyị na-ata bụ na onwere ọnụ anyị cha bụ Naijiria etu anyị si eje na ugwu Hausa ka ndị ugwu Hausa si agbarata be anyị onwere ịdị ebe a bụrụ ezigbo mmadụ ọ dabara anyị ịdị ebe a bụrụ ajọ mmadụ atawa afụfụ ya. Igbochi ihe a niile bụ ihe ndị Yoruba ji gbasie mbọ ike mee Amoteko obodo ụfọdụ dịka Ekiti na ihe ndị ọzọ mee ihe a Chibụzọ na-ekwu amachie ịchịgharị efi. Gịnị ka mere na ọ na-amachi ebe ndị be anyị kwesịrị ime ya? Mana ka m gwa gị ana m anụ kebukebe ọ bụ eziokwu ana m anụ kebukebe na-ewe ebe ndị Enugu na-ewu ugbu a anaghị na-azụ efi. a na-akwado ibidocha ụdị ha anwa chere ka m gwa gị onwere onye amarọ na amachie ya na ọ ga-enye aka amachie ya ọ ga-enye aka. Anyị niile na-asị si gọọmenti mee ya mana ịma ka ọchịchị obodo anyị si wee dị ihe ji wee sị na ịma ka ọchịchị obodo anyị si wee dị ọkwa a na-egbu ndị Benue Buhari eje ebe anwa ndị Benue asị ya na ndị na-achị ehi na-egbu ndị be anyị. Kedu ihe o kwuru?
kedu ihe o kwuru ọkwọsị si nabata ha chere ka m jụọ gị ndị na-achịba anyị bịa sị na ha amachie ehi na a ga-ekwu ya mana ha kwuo ya ha ga-ekwu ya n'ụdị ọ ga-ekwe ma ndị a na-ekwu ya ọ bụrụ ihe a kpara akpa ka gọọmenti etiti maka na ihe steeti gọọmenti na-eme ma gọọmenti etiti akwadoro ya ihe gbasara sekuriti ọma aga ịma na ọ bụrụ na ekwube ihe a kpara akpa ekwube ihe ndị nke ọzọ mere nke ha ka ha si dịka amatogwu oge ha mere nke ha ndị ugwu kwechikwara na ma megide ha eme ya bụ na edebe ka ndị a kwe na ọ ga-afịakwa ha enwe ihe m chọrọ itinye ọnụ na ya nwanne m nwoke bụ Amechi kwuru maka sociology of crime mụ a chọrọ ikwu maka the political economy of banditry yes ị na-anya ife na mgbe before anụ agha Biafra ndị be anyị na-akọta ugbo na-akọta ihe anyị na-eri enwe onye na-ego ihe ọbụla akọrọ akọ na mgbago ugwu immediately anụchara agha because of the devastation the agha wetara anyị ihe anyị na-akọta ebe a ihe mkpagbu agha wetara ihe anyị na-akọta ebe a bido gbadaba ndị be anyị hapụzie chọbagodu ka a ga-ejigodu digodu ndụ ugbo a na-akọ enwe ozi onye na-akọ ọ ka bụkwa nke a nwanne anyị nwoke Jonathan bata n'ọchịchị ebidokwe Okonjo Iweala ha bịa tinye ebe anya ka onye ọbụla bido kọba ugbo ka ndị be anyị bịa nachiba azụ jebe ka ugbo kịta ebidoro kọba ugbo again ime ma ihe ọ pụta na ndị ahụ ị na-egote ihe before na ịma ndị na-egotezi ya ị na-anya na Nsụka na-akọtazi ose a ga-elesi onye ọbụla ga-eriwe ebe a bupụkwa ebupụ mana ndị na-achị efi a na-ekwezi ka ose a na-akọ na Nsụka ka a na-akọ ya ibu nna be ha bụ na Ọhaodo ụmụ nwaanyị na-akọ ose na be Amechi a amazi ike ịkọnwe ose efibịa o were ụkwụ efibịa dị atọ ose mana efibịa dị ebe akọrọ ose were ụkwụ zọpịa ya ịbịa aha agha ihe m na-achị ka ịghọta bụ na ihe a enwe ihe zoro ezo na ya mana ndị na-achị ọchịchị mana ha achọghị ịgwa ndị ha na-achị ihe zoro ezo na ya ihe zoro ezo na ya bụ all the economically driven ọ ihe gbasara ego na ihe gbasara ọchịchị bụ ihe dị n'ihe a ndị be anyị kwesịrị ife asaa n'anya ị gaghị na-akọ ka ị ga-esi chekwa ndụ gị gị na onye ị na-enyo enyo a na-akpa ya eje na-akpụ ya anyị bịa taa azụ anyị na-aga n'ihu daalụ ọ dị mma ka anyị bido n'ebe Chibụzọ ịnọcha ihe ndị mmadụ kwuru ka a na-atachi ya kedu okwu nchịkọta okwu gị efugoro na ihe ndị be anyị tinyere ọnụ n'okwu na-ekwu bụ na ọ bụ nke nọ n'ụlọ gwara nke dị na mba na azụ dị na ngịga mana ihe a erugo mgbe anyị ga-anachi azụ site n'ihe nwaanyị kpọrọ anyị na-ekwu nwaanyị si na ya kpọrọ n'ugwu ajị anyị eche m ihe ọ na-ekwu bụ na anyị ga-abịakwa nachi azụ na nkụ dị na mba ka nkụ dị na mba wee yere mba ya bụ ndị dibịa niile ndị omenala ndị onye obodo ọbụla makwa ihe ha jiri biri ha wepụtakwa were jiri chekwa onwe ha because na ihe anyị kwesịrị imegodo bụ ị ga-adịgodo ndụ wee kwewegodo okwu ka a ga-esigodo bikọta ọnụ ọ ya bụ ihe kagodo mkpa kịta ana ndị na-achị anyị n'ebe anya na ihe anụnwa a na-ekwu maka ịmachi ime iwu a ga-eji machie ichegharị efi na-agagharị ma ndị mmadụ ibi n'ime ọfịa na ndị bi n'ime ọfịa ma ndị ha bụ ama ebe ha ji enwe ike kọọ onye ha bụ. Daalụ. Amaka, na nchịkọta okwu nke gị. Chizi, dịka anyị si kwukwa na mbụ ndị be anyị chekwataba onwe ha ana m ekwukwa ya ọzọ ha agazi na ugbo sọsọ ha maka onwe ka a ga-adị ise ma iri jee ugbo ka ndị Fulani pụta bịa mee gịnị gbuo onye ọbụla anọwanị ya anụ ha agazi na sọsọ ha onwe na-akpọkwa ka ndị na-achị anyị iwu a na-ekwu ka eme wee ruo ole mgbe ka anyị ga na-eche ha mezie ndị nche ọ dị mkpa maka na ihe na-eme ha bịara ichi efi na-agagharị hapụ ị na-egbu ndị mmadụ ma hapụ ị na-emebisi ihe akọ mmadụ a na-ekwu okwu ịghọtaghị ịma nke na-atụ ndị agha motekwu ma ụmụ nwaanyị ndị obodo ha jizikwa ha akpa nganga ugbu a ịfụ mechaa akwa ya kwacha ụcha anyị kwachara akwa mara mma otu a
ọ ga-atịrị ihe dịka amatoko ebe a nke gosiri ihe eji mara maka na obi dị ha aṅụrị obi dị ha kemgbe emekwara ihe a ihe niile benata ha aba n'ime na-arụ ọrụ ha ọfụma ijekwa n'ugbo ị na-akọ ugbo na-enwe obi aṅụrị kịta agago mgbe ọ ga-abi na-akọ ugbo ị na-abụ abụ na ịmagolu nke a bụzi ị na-akọzi ugbo ị na-achagharị anya ka ịmazikwa nke ga-eme ịghọtago ya bụ ndị na-achị anyị biko ha mee ihe nke a sị nọ ihe nke dị mkpa kịta n'oge ugbu a na onye mmadụ ichekwaba onwe ya abụghị njọ. Amechi ihe m na-ekwu nke m bụ ndị na-achị anyị ndị ndu obodo na ndị obodo anyị kwesịrị ịbanye n'ime obi banye n'ime ụlọ wee wetunata unu wee kpaa nkata takwunye na ntị ka anyị mara etu anyị ga-esi wee chekwaba anyị maka na ụka ịwago anyị kwesịrị ịma ihe anyị ga-eme maka na mba ahapụ ya etu a ọ ga-enye nsogbu. Ọ dị mma onu ndị nụchara ọnụ ya bụ onu Henry Chibuzor nakwa Amaka Weke ndị a si n'ụlọ ọrụ ndị na-achụ mpụ na alụ na ihe na-eme n'obodo n'ọnụrụ ka Amaka si jee ebe o si wee pụta na ụlọọgwụ ebe ọ fụrụ alụ nwaanyị ibe ya mere nwa akpọnyere ya mana ọ kwuo na wee kuchie ya ike tie aka n'obi si na nke a na a ga-afụrịrị isi ya na nwaanyị ahụ ga-ekwurịrị ihe mere o ji wee taa nwata ahụ ụdị afọ a tara nwata nọzi na ndụ na ọnọndụ dịka ọnwụ ugbu a n'ụlọ ọgwụ. Ọ bụ ihe a bụ ihe a na-alụ n'ụlọ ọrụ ha ewere ka esi emegide mmadụ na ihe ndị ọzọ ha gbata jekwuru ya wee chụọ ihe na-eme n'obodo na ụlọ ọrụ nke GSAC. Ọnụnụrụ ndị Amechi Ugwuele bụ onye na-akọwa ihe na-eme n'obodo n'ụzọ dị iche iche. Ọ na-akọwa ihe na-eme n'obodo n'ala anyị, ọ na-ede akwụkwọ, ọ na-akụzi, ọ na-eme ihe dị iche iche wee na-ahazi obodo na-agbasa ozi. Ekwube ya taa chi ga-eji chi ga-aba ma ụfọdụ n'ime ụlọ ofu ụbọchị ma jụọ ya ka o si chịkọta ihe a niile wee na-ede akwụkwọ na-eme ihe a niile a. Ike karịrị Enugu ji eme ọnụ, ndị Ọhụrụ ji eme ọnụ wee na-asị na echi anyị ga-eme ya na omenala. Ana m asị bikonu onye mara ihe na-esokwu ya emezina ụnụnụ alụ atụrụ ebe a, bikonu ka anyị jikọrọ n'aka ndị niile nyere ọchịchị n'ime ime obodo jeenu chịkọnata na ụmụ ndị be anyị na-akọ ugbo ka a gwa ọrụ ha ụbọchị a ga na-adị n'igwe na-eje ihe a na ọ na-abụ ji mụta ịda ọkwụ n'ọnụ ewe ka esi agbakodo ọnụ wee rie ya. Ihe niile bụ amamihe. Onye ejezina ewe oge na be anyị na Nkanụ na-agba ewe oge a na-akpọ awụcharụ bụ oge ndị mmadụ na-eje ma niile jere afịa ma ọ bụ jere agụ mmadụ agaghị anọ n'ụlọ ị gaghị echekwa na agụ n'oge awụchara bụ ezi onye nọ n'obodo nke bụ na etinye mkpu na enwe onye ga-agbakwasị gị. Ya bụ na ekwesịrị igbo a ịhazi ndị obodo ha na-adị n'igwe obodo adị n'igwe na-eje akọ ugbo ha akọkọta ugbo ọnụ na-ejekwa na-akpata ya ọnụ o wee kwe omume. Ya bụ na mgbochi ọrịa ka ọgwụgwọ ya ọrụ. Anyị na-asịkwa ndị niile na-achị anyị n'ala Igbo, olee oge a ga-ehibere anyị ndị ga na-eche anyị n'ala Igbo? Ọ ga-eji afọ one ọnwa one? Gịnị mere? Bikonu gbanụnụ mbọ chekwanụ ana Igbo. Enye gị ọrụ ka onye nche lụsị ọrụ gị ike ma onye mere ihe na-ese okwu. Udo ka anyị chọrọ, onye akọ n'ọnụ. Alụ ka anyị na-atụ, onye tụọ alụ dị mma nke ahụ anyị jiri ya mee ihe. Mana alụ niile ndị kpọrọ akpọtụrụ bụ echiche nke ha, ọ bụghị echiche nke anyị n'ụlọ ọrụ anyị ebe a. Okwu niile ekwuru ebe a ọ bụghị echiche nke anyị n'ụlọ ọrụ ebe a. Alụ ka anyị tụrụ wee na-asị na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Abụ m Chizzy Ani.